oge enweli m eze echi ike na-ekwe m na-egba mma m n'ibe nnọọ odogwu jelibangi ladi chi nwanne m dachuo oge igwe na anụgwo onu egwu maka na iwe ezulu ka ọ na-ekpelichie broda m na ajọrọ onye arụ n'ibe nnọọ ene m na-eti egwu ọbụla elu iseli marika eze ndị Igbo dike odogwu jeli ndị abụta ego nata marika eze ndị Igbo dike odogwu jeli ndị a bute ego eletrika ọbịa ka iji achụzila aka gaghị mara onye bụ eze ndị Igbo nwanne m na-ekwe m na-egba mma m n'ibe nnọọ eze ndị Igbo dike odogwu jeli ndị a bute ego broda jeli bute ego natakwuo eletrika ọbịa ka o ji achụzila aka mmalụ onye ọ bụ landlọdụ ọbịa ka ịbụ abụ nwanne m enweli m eze echi nwanne m na anụgwo onu egwu maka na iwe ezulu ka ọ na-ekpeli ichie brada m ọ na-ajọrọ ọgwa nya bụ onye arụ n'ibe ọnọ eze ndị Igbo nwanne m daalụ odogwu jeli ndị a bute ego odogwu bụ ụlọ ọkụ nwe ekpue ma broda m ubie na be m marika eze ndị Igbo daalụ ọha mmeli ire amala lie mwute dị ya eze ndị Igbo nwanne m mmeli amala lie mwute nwanna m nna ekenne m na-ekwe m na-egba mma m n'ibe nnọọ weli m eze echi nwanne m odogwu jeli ndị achụ ego broda jeli chụta ego igwe letrika ọbịa chi ji achụla aka gị mmalụ onye bụ marika eze ndị Igbo nwanne m na anụgwo na-egba mma m n'ibe nnọọ letrika ọbịa chi ji achụla aka gị na-emo na-egba mma m chimo ene m ọta dị mma ma chikwukwe eyi na ọta dị mma ka ntị egwu ịgba mma m n'ụlọ ugweji nwanna m nna ekenne m ọkwa gị bụ ọchịlị odogwu ego nwanna m nna ekenne m na anụgwo onu egwu odogwu ego nwanna m nna ekenne m ọgwụ ogwu eji ọbụ nwanna m nna ekenne m na-ekwe m na-egba mma m n'ibe nnọọ odogwu bụrụ duwe ebue m emubie nawo nwanna m nna ekenne m na anụgwo na-egba mma m n'ibe nnọọ enweli m eze echi dike ọkwa ndị ọgọ mbụ nwanna m nna ekenne m na-ekwe m na-egba mma m odogwu bụrụ duwe ekpue m broda m ubie na ibugwube chiti bu egwu emu mbụrụ na nwanna m nna ekenne m bugburu pilo obue m na mubie na ibe m n'ibe nnọọ etu m akwalọ nwanne m malibo ya ka m na anụgwo onu egwu nwa m dọra dike na-ekwe m n'egwu maka na iwe ezulu ka ọ na-ekpeli ichie broda ọ na-ajara onye abụọ ya arụ n'ebe ọ nọ nne m ọta dị mma ka ntị egwu eze ka nwe mmeli maka na ọ bụ chi na-ekpe ibe n'ibe ọ nọ tụmakwalụ dike na-enezo ya ka mụ tụmakwalụ dike enyego onye egwu ego ewu maka na oge ele onye egwu n'aka na-abụ oge egwu ya n'ụlọ nwanna m akwalụ dike ezi oyibo nwanna m akwalụ dike daalụ na anụgwu aka m na-etiri chi m egwu onye amị odogwu onye amị na-emo m na-akpọ gị n'ebe ị nọ awụ a na-emo m na-etiri gị egwu ọbụla egwu nseli ekene m ile ndụ dike ọgụ okene oke ekwugbo nwanne m ile ndụ dike enweli m ezi echi nwanne m ọkwa demme ekene m ile ndụ dike ị na-anụkwu onu egwu ka m kwuo broda chukwu ozie gị o Solomon nwanne m chukwu ozie gị n'ibe nọ na anụkwu aka na-etinye egwu n'ibe nọ ma babi ito nwanne m daalụ maka na nke onye zuru ka ọ na-ekpeli ichie n'ibe nọ ma babi ito nwanne m na anụkwu onu ala igbo mmanwụ n'ibe nọ nne m na-eti egwu ọbụla egwu nseli nne m ile ndụ dike enweli m eze echi dike ọkwa ndị ọgọ kere m ile ndụ dike enweli m eze echi nwanne m ọkwa ndị ọgọ mbụ maka na ọgọ nye bụ chi ya n'ụlọ kene m ile ndụ dike daalụ iwe ezuru ka ọ na-ekpeli ichie broda ọ na-ajọrọ ọgwụ ya arụ n'ibe ọnọ ị na ọta dị mma ka ntị egwu ịgba mma m chimo nne m ọta dị mma ma chukwu kwe ide m obu ugo ike m broda m egwu na-eti egwu ide m obu ugo ike m ọkwa nwanna m obu